emesife gị ike ụmụ Igbo ịmakwa ife anyị ji dị ebube obi nwanne ka anyị ji kalịsịa oche anyị nọ n'elu ndị ọma wee lụ ya gaba ndị asịlị ga-anwụ n'afa dị ndụ emesife gị ike ụmụ Igbo ịmakwa ife anyị ji dị ebube obi nwanne ka anyị ji kalịsịa oche anyị nọ n'elu ndị ọma wee lụ ya gaba obi nwanne mmadụ ole bụ ndị nyere aka obi nwanne ife mfulu ka mụ na-agụ n'egwu ka mkpaba odogwu nji bịa anya bụ egwu ka mkpaba odogwu nwere obi nwanne na Nsụka ajọ nkịta ji isi anya ọkụ oke osisi nwa Marcelu ife iji kabụ obi nwanne uchu dike ya mụlụ nwatakịrị ọkwale chifu Marcelu Nwigbo naanị ọzala n'Igbo etiti n'Enugu Naijiria uchu dike n'ọbụ ya mụlụ odogwu ọnwụ bụlụ ezi nna gị n'omelalụ oke osisi ọnwụ nna isi na imere ole ọnwụ ga-adị mma ma mbisi aweka nka chifu Marcelu Nwigbo laa n'udo chifu Marcelu Nwigbo laa n'udo chifu Marcelu Nwigbo laa n'udo ụmụọma gị n'ibelu gakwa laa n'udo oke osisi na-ebe nakwa lele maka ezi nna ya osisi besola mala ụzọ na Ghana ndị onyela aka n'ụwa fa maka ụzọ omenadọla Ghana maka ụzọ igwidu medalụ maka ụzọ odumbadimgbo nwalibakụ maka ụzọ oke osisi bụ obi nwanne foundation duru ụmụ gafe na aga m efe oke osisi nwa Marcelu duru ụmụ gafe aka na-ele fonu gị duru ụmụ gafe trọsifonu na Nsụka enwanye aka anyị na-akụ n'egwu oke osisi nwetara trọsifonu na Nsụka trọsifonu ọkwa ya kasị mma trọsifonu ọkwa ya kasị mma oke osisi trọsifonu na Nsụka oke osisi nwetara trọsifonu na Nsụka trọsifonu ọkwa ya kasị mma ụmụ Igbo onye chọba igwe fonu ọchọba trọsifonu oke osisi trọsifonu na Nsụka oke osisi nwetara trọsifonu na Nsụka trọsifonu ọkwa ya kasị mma ka ịbọmanụ nwa Marcelu oke osisi ihe laịn ole oke osisi trọsifonu oke osisi ndị asịlị ga-anwụ n'afa dị ndụ emesife gị ike ụmụ Igbo ịmakwa ife anyị ji dị ebube obi nwanne ka anyị ji kalịsịa oche anyị nọ n'elu ndị ọma wee lụ ya gaba ndị asịlị ga-anwụ n'afa dị ndụ emesife gị ike ụmụ Igbo ịmakwa ife anyị ji dị ebube obi nwanne ka anyị ji kalịsịa oche anyị nọ n'elu ndị ọma wee lụ ya gaba ederede n'odego ya oke osisi pụtalibe ego oke nwa kpara akụ na nwa bịalibe ego oke osisi bụ obi nwanne foundation ndị ọgaranya n'ụbịa yilimo obosi na Igbo ọkwa mụ na-agụ egwu ife njisi ndị ọgaranya bịa yilimo anyị nwere ugo anyị bụkwa ofu kelu mmadụ kekwa ife ọ ga-abụ asị na ọ ga-ekwe omume ka mụ bụla ọgaranya nwa Marcelu bụ ọgaranya wee jide ezi omume n'ọfọ oke osisi bụ ugo ife oji kaba obi nwanne oke osisi nwa Marcelu bụ ugo anya fụlụ ugo ya aja ya mma n'elu ụwa maka na ada fụlụ ugo bụ ada oke osisi bụ ugo ife oji kaba obi nwanne anyị gbaba ụmụ eze ndị ọgaranya n'ala Igbo oke osisi group of white
oke osisi si m kele unu ndị ọgaranya na-esi na chi anyị baba senti mobility chukwu mmiri ọma na arugo jego ejazoku na be mkpa oke osisi si m kele gị n'obi onye na-agwala malọ na ị ga-enwe mmeri ka anyị baba nwa masalo oke osisi airline ole oke osisi turosifonu oke osisi Olive Ozioko n'aka gị ka m nọ ọzọ bụrụ ide ego na Nsụka bịa meme eze na egwu Oliver Plaza na Nsụka bịa meme ọgaranya Oliver Plaza na Nsụka na ọnya bụ ọkasị akasị oke osisi si m kele gị Ozioko nwa Marcel si m kele gị Chinonso eze n'ize ọzala na Nsụka nwelu ngabasị gwa ya okwu ego Oli2K ka a na-akpọ gị Chukwu nọ nso oke osisi si m kele gị na Chukwu ebuka nwa Igbo bụ onye ọgaranya isi na-awa gudu nga bụ onye ọgaranya bigudo ọgụ na bene bụ onye ọgaranya oke osisi si m kele unu Dani Dandolo ọnụ ekeze ma na Ebonyi Daniel Chukwu nọ nso biko n'ụlọ egwu m Dani na Ebonyi steeti bụ onye ọgaranya oke osisi si m kele gị akụbigi na Nsụka obi nwanne gị kalịrị akali Ifeọma imele ọzala anya ka anyị na-agụ n'egwu ọkpata ụzọ ọla na Nsụka bafa na-etu gị ike jide akụ oke osisi si m kele gị injinia Modestus ọgụ igwe obi nwanne gị n'ọzala ka mụ na-agụ n'egwu Legacy International College ga-elulu ya ebe anyị si wee bido oke osisi na-ekene gị asọgwa paskapi rentas na-ebecha CEO P-Mart Group fa na-eme ọfụma onye na-emere ntị n'ụchọba P-Mart Group oke osisi osi m kele unu achinala ofe fadobi nwanne na Nsụka igiliga ọgụ dịka na bogu n'anya ọzala Nsụka Enugu ji gị n'ime ọnụ achinala ofe ebe a na-agbanye igwe na gị bụ eze nwa Marcel si m kele gị oke osisi si m kele gị eze bi n'ụha mụsị m ụja gị mma ebigbe obi nwanne ka anyị ji aka ndị asịrị ga nwụ n'afa dị ndụ emesife gị ike ụmụ Igbo ịmakwa ife anyị ji dị ebube obi nwanne ka anyị ji kalịsa oche anyị nọ n'elu ndị ọma welu ya gaba ndị asịrị ga nwụ n'afa dị ndụ emesife gị ike ụmụ Igbo ịmakwa ife anyị ji dị ebube obi nwanne ka anyị ji kalịsa oche anyị nọ n'elu ndị ọma welu ya gaba ego Filipinu na onwelo ngwụcha ugwu ebochi ipeze na-egbu ebe Nsụka bili bata eze na Filipinu bịa meme ọgaranya oke osisi osi m kele gị nwa Marcel si m kele gị anyị nwere ugo anyị bụkwa ofu Asawawa Japan bụ onye ọgaranya na Nsụka ọzala Nsụka Enugu Asabiachiba anyị o n'elu ụwa oke osisi si m kele gị anyị nwere ugo anyị bụkwa ofu ndị asịrị ga-anwụ n'afa dị ndụ emesife gị ike ụmụ Igbo ịmakwa ife anyị ji dị ebube obi nwanne ka anyị ji kalịsa oche anyị nọ n'elu ndị ọma welu ya gaba ndị asịrị ga-anwụ n'afa dị ndụ emesife gị ike ụmụ Igbo ịmakwa ife anyị ji dị ebube obi nwanne ka anyị ji kalịsa oche anyị nọ n'elu ndị ọma welu ya gaba ndị ọma welu ya gaba ụmụ Igbo ndị ọma welu ya gaba oke osisi group of wati welu ya gaba ndị ọma welu ya gaba ndị ọzọ ga-egosi ifefe jide ebube ife anyị jide ebube nya ka anyị na-agụ n'egwu oke
oke osisi group of wet na Nsụka Ifeanyi Jikaba Obi Nwanne oke osisi hairline ole oke osisi dụrọsị fọnụ oke osisi ndị asịrị ka nwụ n'afa dị ndụ emesife gị ike ụmụ Igbo ịmakwa Ifeanyi ji dị ebube Obi nwanne ka anyị ji kalịsa oche anyị nọ n'elu ndị ọma were ya gaba ndị asịrị ka nwụ n'afa dị ndụ emesife gị ike ụmụ Igbo ịmakwa Ifeanyi ji dị ebube Obi nwanne ka anyị ji kalịsa oche anyị nọ n'elu ndị ọma